Obia, tie, egwu ijele. Prophet Alusegwu Global. Abịa m ọzọ. Ka nkọwalụ unu maka ndị a na-akpọ Alusegwu Igbo Entertainment Forum. Ndị na-eme ọgọ, ndị Chukwu gozila gozi. Anyị nwere bụ nwefo. Chukwu elotego ndị nke ya o. Chukwu elotego ndị nke ya o. Na nụrụ azọ ọgọ n'eke na-emu. Ndị na-eme ọgọ n'eke na-emu. Ịma na Chukwu elotego anyị n'ọbịa ka anyị na-ekwu n'okwu. Olise bụ ụlọ ụwa o. Olise ego onye ọma. Ibe njikwa onye bụ okwu na Chukwu elotọ ndị nke ya n'egwu. Nwayọ ka iji eti egwu m. Ibe dị mma Chukwu mmela anyị n'egwu. Chukwu ọka lụgwọ ogologo ndụ na riziki nyela anyị. Ọ na-enye anyị ibe akwa ibe ndebe n'ọbịa ka chi nyela anyị. Ibe akwa ibe ndebe n'ọbịa ka chi nyela anyị. N'ọbịa ka ji kwuo Chukwu elotọ ndị nke ya o. Chukwu elotọ ndị nke ya. Chukwu elotego ndị nke ya o. Olise bụ ụlọ elotọ ndị nke ya o. Olise bụ ụlọ elotọ ndị nke ya. Ọ gịnị ka mụ ji kwuo? Ibe dị mma chi na-emela anyị erike. Ọlọmọ na-alụla anyị egwu dị mma ka chi nyela anyị. Unu dị mma n'ọbịa ka ji eti ilu. Chukwu elotọ ndị nke ya o. Chukwu elotọ ndị nke ya o. O nwere ndị anyị na-ekwu ndị Chukwu ji nyela anyị aka n'egwu n'ọba ka anyị ji malụ na Chukwu elotọ ndị nke ya. Ndị a na-akpọ Alusegwu tatamenti ka anyị na-etile egwu mama. Entertainment ndị ọma daalụnụ ọganilu unu mma o. Wabụ oge na Alusegwu worldwide n'ọbụbụ a na-emela anyị ife ọma. Ndị na-emeze ka anyị hụrụ n'anya na ọgadịlụba mma o. Ndị ọma agbalị m ndị otu mụ ndị nọ na Cameroon ma ndị nọ na Naịjirịa ma ndị nọ na Amerịka niile ndị India ọ ga-adịlu unu mma o. Ibu n'ụchọlụ ka unu ga-enweta ọganiru ka anyị na-ayọ. Ọganiru ka anyị na-ayọ Chukwu. Nwayọ nwayọ ka anyị ji ayọ Chukwu. Nye m ọgaranya ọmalụ ya o. Nwayọ nwayọ ka egwu na-ebe o. Chukwu elotego ndị nke ya o. Chukwu elotego ndị nke ya o. Na nụrụ azọ ọgọ n'eke na-emu. Ndị na-eme ọgọ n'eke na-emu. Igwe na-ekenezi ndị anyị ji ije obodo wee natọzie. Ọ bụ onye ka mụ na-etile egwu. Enu nwanne mmadụ ịbatụ ụmụ na odogwu. Nwanne m ebe a na-agba anyanwụ akụlụ ụlọ nwanne m ọgọ odogwu. Ebe a na-agba n'ekere mmiri. Ebe anyanwụ n'ekere mmọnye ọnwa. Ebe na-eme nwekere gị. Nwanne m akụ ife ka akụlụ ụlọ nwa m ọnya Ọnịcha dị odogwu. Talolo nọ ka dịlụ gị mma. Nwanne m ebe a na-agba anyanwụ akụla ji odogwu Itali ka ọ da-agbata ka ya. Itili nyaka nwati eje nuo. Itili nyaka nwati eje oyimo onye ọma. Awa agwara m akụlụ ụlọ nwanne m. Akụlụ
kulu n'odogwu nwanne ma kulu nọ ịnata nọ ndị ọma ka ị na-elo mmanya ebe a na-agba n'iso bịa ebe mmanwụ ike ebe odogwu kalụsịa ma nne mmanụ chukwu Peter Nwokolo ọcha ya na-ada n'Igbo odogwu ọmụ Peter na-ekene Peter Nwokolo daalụ olo na ọga n'elu gị mma Ogbuebi Peter Nwokolo ọchịagha ada n'iko si eje ọchịagha daalụ olo na ị na-eme n'onye fọmọ ka aka bụ ndị Igbo na gbara onye ukwu na-ekene agbala ka eze igwe agbala ka nwa ogwu nne ga aka n'udodogwu na n'ụlọ n'ọka n'ụlọ nwa bulebu na-ekele m onye nwa ọchịagha na-ekere ebi ọchịagha Peter Okolo na n'ụlọ n'ọka n'ụlọ gị ma onye nwelu gị nwere ife onye jụrụ gị jụrụ mmadụ ọchịagha onye nwa asa m ọchịagha Igbo odogwu nwoke na ibia rabu n'okwu ọnụ mbe mezelu ka eji ama odogwu ọchịagha mmanwụ na-eji obodo kpala n'ime nwuli ya n'ọgadịlụ gị mma onye ọma ịma na ọchịagha na-ada n'ụdị mesiri ike landlord odogwu landlord na gbara landlord na Lagos steeti landlord odogwu na-ada n'Igbo mmanwụ Peter Nwokolo daalụ olo n'ide n'ibe si ike dukarị kawawa ọchịagha Chukwu elotego ndị nke ya o Chukwu elotego ndị nke ya o na n'ụlọ ezọmọgụ n'ekene mụ ndị na-emọgụ n'ekene mụ anyị na-anabụ ogwide aja kene nwa ji ka mba odogwu njeri Chukwu mụba njeri Chuma n'ekene mụ one with God daalụ n'ekere Jerry Chuma mụba odogwu na Cameroon ka ọ na-achụta ka ya odogwu nwanne m Jerry Chuma oyimo onye ọma agwa m Jerry Chuma onye nwe mmadụ aka onye nwere ego Jerry odogwu ibe na-eme gị ga-eme ndị ilo ibe ga-egbu gị ga-egbu ndị ilo onye ọmanụ nye buru ebu n'ekene agwa m Jerry Chuma ọ nata n'ọdị ọma omeri ikolobịa ịma na egwu aji bịa bụ egwu aji eli oke olili Jerry Chuma daalụ onye nteja bụ onye ọma ilu mmanwụ na-ekere ego Jerry Chukwu mụba na-ekere ego Jerry nwanteji odogwu ọgaranya Jerry na-ekene bie ọgaranya Jerry Chuma bụ odogwu tie aja kene onye ka Chukwu osisi ọma na Nnamdi odogwu na m okenele n'ọbịa ka a na-akpọ Chifu Leonard Onyeka osisi ọma na Nnamdi mmanwụ ụbanụ isi ọhịa ka dị m utodo odogwu ụbanụ isi ọhịa ka o si bịa oyi mmọnye ọma daalụ n'ekere ya osisi ọma na Nnamdi awa ụmụ Nnamdi mụrụ odogwu ụmụ igwedo va mụrụ mmanwụ na mụ kenele nwanne m Onyeka Chu na mmadụ na odogwu daalụ n'ekere ya onye ọma anja ka n'oyi m mmanụ Ifeanyi Nwaka mayor worldwide world mayor daalụ n'ekere m onye nteji odogwu ekere m wodu mayor n'ekere m world mayor nwanne m Ifeanyi Nwaka odogwu
dalolo no kadelo gema iba yiroju ibe nyilichu iba yinwaka mayor worldwide what mayor dalu nekere mi fa onye ntejo dogwe kere mi wodu mayor nekere mi what mayor nwanne me fa yinweke odogu dalolo no kadelo gema iba yiroju ibe nyilichu ku nyele nkete dalolo ni na mi besi Cameroon ko da ju akia oye monyoma ajana mule doke bu kanja kana nwaji kamba o ayoma onwa de ti loro ni no onwa cheski don salo ni bu nwanne mo chuelugo onwa cheski don chuelugo onwa nekere go nwa cheski onwo oko nekere mo onwa tie anye nwalaka na mogo no sewe ifan odiaka o me fa yen wan tejo so akwa bata tejo onyoma akwa bata teja bonyoma wana makwa bata nteja bo ba mbolo mawo akwa bata nekere ni akwa bata nekere monyoma ifan odiaka nekere goni ifan mango nekere goni ifan wan teje onyoma akwa bata bo power aja kene nwaje ka mbono de omonya ka mu de kuaba onya ka mu de kile Dr. Namonde chetu yodowu nwanne melo bodo ni na ife Dr. Namonde no dalo ni buzuzo obala tule onyoma power obala tule sedibia ibe gama gege mendilo Uchina nwata nwa mama o Nnamdi chetu ya nwanne mochi na nwa landlord ni masaba ni ne odowu olu 21 house ni masaba ijo wanata guleri o uno na tokololo na guleri obala tule bulo obala o no sebe Nnamdi chetu ya mo gadelo ni ma o onya mama prophet Nnamdi chetu yodogu ibi ga melo onye nwegu melu mi ko bi de mma anegwu na nkete agbara ka eje na aja agwu ebulu n'isi akpale na buo mana agwali mu na monde okechi na akali onwunwa ajo ki n'elu manya egwu nwa bụ egwu gị onye mu na monde no ga malo gị mma o ai ga na soni Sunday osi todogu Sunday osi temeka nwanteje mmanwụ nwamelọgọ nye nteja bonyo Sunday osi taneke ego Sunday osi todogu aka na-eme lọra niile ife Cameroon ko da juta kia ihe mu Sunday nwanne m Sunday osi ta palụ Sunday nwe meka onye ọma odogu na bọg aija kene Zubechi bụ onemezikwa Zubechi Emmanuel ọmọdébịa Zubechi nekere gịgịnị ka nwa Zubi nekere monyọma odogo Zubi nekere gịgịnị ka nwa Zubi mmanwụ nekere gonyọma Cameroon ka ị na-achụta ka ya Zubi odogwu ibe mena ka ime ife menanya Zubi odogwu Zubi nwanteje onye ọma Zubi ana m agwa Zubi odogwu ị na ndị otu gị unu nata n'ọdị ọma ka enelu mmanya nye m ụlọri na-eti egwu mụ na unu na-eme nwanne mụ na unu na-eme ọyị mmadụ ka na-eti ile ego ọ ga-amaka mma n'ụwa o ga-amaka mma n'ụwa
mmadụ ka anyị na-ekwu ebe ka je kenezi eze ọmọgọ onye ka m na-ekwu oke mmanwụ Igbo na-agbalị ọsọ nwanne Chidozie ya bụ Dr. Chidozie nwa mgbu akwọkwụkwọ nwa m onye ọba bụ odogwu ya bụ akwatiwela akụ ọ na-eme onye ọba dike akwa n'ịbịa ahụ akwatiwela akị agwa na-ebu isi ọgwụ n'ọbịa ka eji ama dibịa gbalatụle na-ekere gị Chidozie dozie nwa mgbu na-ekere gị onye ọma Chukwu dozie na-ekere gị agwagoko mmanwụ ekere gị odogwu oji mmechi na mọgụ etiri m egwu agwala m akwatiwala akị na mechini na-eme m ya n'egwu akwa wegolu mechini webunye alụsi egwu n'aka mana ana m agwa gị moto na-emezi na ụmụ ya n'egwu na nnugo akwatiwala akị ọ bụ na ọ ga-ekwe omume egolu moto gwa alụsi egwu ọgbara ịma na ịgalili moto ịnanya ịgaligo egwu akwa ịgalili egwu inwere iwe eji atụ mpete gwọgị n'ụmụ moto ka mgbawa na m yọrọ gị ya mela ụmụ nke m bịa mụ moto ka mgbawa ọ na-eme Chidozie nwa m na abụ n'ụmụ mpa mọba ebe ahụ ka dị m todogwu obide mmiri nnọbụba mụrụ nya bụ onye ọma ndekwenu ndị obodo ji wee bili ndị na-enyere obodo aka ndị na-agba mbọ ka obodo dị mma aja ka na-echi na-akọdọwa ọ na-emezikwa ihe mochi na-akọdọwa ọdọgwa nwa melọgọ bụ odogwu na mụgalụ ya nwanne mochi na-aka ọdọwa milion ya bụ milion pounds $1 million rich ike ọdọwa onye bụla egwu dalụ na m okene bọsị ịgbalịkwụ nwaanyị gị egwu m ka anyị bịabeghị nwanne mochi na-akọdọwa egwu n'ịbịa ahụ dọwa nwayọọ ka anyị ji aga nyewe ọgaranya mmalụ ya ndị na-ama ọgọ ndị ọma elozoro m nwanne m onye ka m na-etiri egwu ya ka a na-akpọnụ Timoti ndị Igbo niile odogwu chi na-agọrọ m odogwu nwanne bọgwụ chi na-agọrọ nwanne bọgwụ odogwu na m okenele Timoti nwa nwegwu ugogwu odogwu Timoti nwa mamanụ ebee ka o si eje ọmụọ ka o si eje mana Kanu ka ọ da-azụta abịa ọgụ ka ọ na-ele Timoti ndị Igbo niile daalụ n'ịbịa Timoti odogwu kalụsịa oniri isobili kalụsịa nwa n'ịgba ọgụ daa ijo pawa Timoti ndị Igbo niile odogwu n'ime ọlụmịa emezikwa Timoti ndị Igbo niile atakata bụ ndị Igbo niile nwanne meze ka anyị hụrụ n'anya nọ ga-adọlụ gị mma onye ọma ịkata igirige ego ayabara se ya bụ ndị anyị na-ekwu ndị na-eme ọgọ bụ aka anyị ji bịa ndị na-eme ọgọ bụ ndị ọma abadịda n'elodogwu nwanne m udu ego ndị Igbo niile ọ ga-adị lụ gị mma kachi onye ọma abadị nwa mama abadịda n'eligbo odogwu udu ego ndị ahụ ledi udu ego ndị Igbo niile emekwa ọzọ udu kachi bịa udu mmanwụ egwu
ya na ka jeje zụnyele bụ ike mbọsị ọzọ anyị ga-abịa